Ndị be anyị ekene m unu daalụnụ biko wuchanụ ntị ọfụma o nwere nwaanyị wetara ikpe a ọ dị very serious so o si na di kpọtara ya na mba United Kingdom osisi nsi di na suffocate pụọ ewiti mkpese na di na-ekpese mkpesịrị nne na-akọsa nkọsa nya onye ọfụlọ na-akọsalụ bad about ka na ọ na-akpọkwu mamụ ya na-ekpesịrị ya mamụ ya na-ekekwa ikpe na-asị anya mebe ọfụma so o kpesekọtazielu mamụ ya gbọbazie dị ụja si anyị ekpesezineli ya ahụ nya biko na ụbụrụ ka nwa ya si eme na ọma nwa ya ọfụma nya biko wee si die akụ mkpese ị na-ekpesezi too much biko so na ọ dị too much o sizia na di ejezi o jee n'ụlọ ọrụ ọgwa ndị ụlọ ọrụ ya everything about ka o jee n'ụzọ ọgwa ndị ụzọ onye ọfụlụ ọgwa ọkpọ ndị befe ọgwa ọkpọ ndị nke ọgwa ihe niile ọ na-ekwu ndị okwu chekwa ọbịa gwu ya na okwukwe na ọgwagokwe ndị ụlọ ọrụ fa na ọgwagokwe ndị befa na ọgwagokwe ndị nke so ọ na-asị ya ka ekwe a na-aga anọkata enwe nghọtafe ịghọtago so ọ na-abịa ka ị na-ejezi agwa ọ na-ayọkwu ya si anya agwazina akafa na-ekpedo ọ na-agwa si na ọnya ka mma ka a na-agwa Chineke so ọ bịa na-ajụ m sị na ihe akarịgokwi na o mebiga afọ ya too much n'ọdụ ka nyanwa bụ nke nwaanyị ga-ebidokwe na-ekpesa onye ọfụlụ ọkasala ka ọ gbala ọnụ ya maka ụbọchiche gị ọnụ onye fụzi anya ọ na-eme aja anya asị ajọ nwaanyị ọ sị na ọbịa ọ na-asị ndị mmadụ na ọ bụ ajọ nwaanyị na ọ na-achalenji na ọ nara enye respect nka na ọya ọ na-agwa ha ndị mmadụ ịghọtago ọ sị mana di bụ nnukwu difficult person ịghọtago na o nwere ebe fajekwere ikpe kpechie ikpe ahụ ndị odi ekpere so nwaanyị ahụ sị ya ka ihe iji nụbakwanụ nwoke dị too difficult like this ọkwa ka ọ bụcha na-anụ di ọ sị na mama onye agwakwala ya sị na ọkwa ka o si eme ya nwekwa elu nwa ya ndidi ghọtago ọ gwakwala ya agwa ọkachie ntị bịa nụba maka na di fiali arụ ọnụgo dị late ọ sị ka ọ gaba ka ọ na-edi si ọ na-edizikwa ihe a na-eme continuously o si na fam tachagokwa ụmụaka toro eto na nke mezi ụnyaahụ bụ na ọ bịakwa nọrọ na fon for 2 hours na-akọsa maka ya tofu onye o si na obele nwa sef ka ọ na-akọsali ya ọkala ikolobịa for 2 hours and nwa ahụ anara reply o si na fonu dị na spika so ọ na-akọsali nwa ahụ obele nwa kwanụ ka ọ na-akọsali nwa ahụ na-asị ya oke maka nwa ahụ o nwere ihe ọma ọ ga-etinye maka obele nwa ka ọ na-akọsakwala n'ihe ya ọ kọsala okenye ọ kọsala ụmụaka ọ kọsala onye nke ọzọ and ịmago ọ sị na ihe agwụghị eke na onye abụọ lụsi di enwe and di na-emegbukwu ya mana ọ na-eji ọ sị na ọbịa ụnakọla ego niile ma ego ụmụaka tinye na nke welie na-eme ihe sọrọ ya na onwere ego na-adị ya n'aka na ọ chọkwa ime ihe ọyọbakwa di abịa na akwụ ụmụaka ụgwọ na sinsi ọ nara eje ọrụ ịghọtago ọ na-enekọta ụmụaka di esi na ọkwa ọrụ nnekọta ụmụaka anya ka ọ na-enekọta sinsi di wee bulie na-efesa wee na-adọka ebe niile ọfụ okenye ọfụ ụmụazị so ọ na-asị na ọ dị ya ka ọnya bidokwe wee difendi onwe so ụmụnne unu kpali alụ ọnya bido difendi onwe maka ọ sị di emebichego afịa ọwa otuozi anything na face of everybody n'ogbefa mana ụlọ mana be ndị be die mana ebe ọbụla so ọkwana ya ka ọ sị ka njụ ụnụ ọnya bido kọsaba ka ọnya gbabakwa nkịtị ka o si agba ya biko ka unu kpali alụ na aghọtago so ọzọkwa dịka ibie bụ mụnwa ga-ekwu nke m nkwuchekwa unu kwuo nke unu ịma di biko gee ntị ọ bụrụ na ị na-eme ụdị ya ọ dịrọ mma unu so okwu unu kpedobie ịghọtago unu na-ekpedi agụlụgụlụ a na-esekwe n'okwu ịghọtago agụlụgụlụ ese ọ dịbazia repeatedly nya dịcha nso a na-esesa okwu everyday open confrontation ịma na ọ dị ọzọ mma so ọ dị normal a na-ese okwu ebe niile so ọ bụrụ ese obele ebulu gaba ese obele ebulu gaba ajụọ m nwunye gị
si ya ị na-ezu ori, ọ sị mba, ọ sị na ọ na-afụchakwa ego dị ọ nara ezu ori. Nsị anyị na-agba akwụna, ọ sị mba na ọ na-akwa agba akwụna na ọjọọ na ọ na-asị na ọ na-edisrespect ya, ọ na-edisrespect ya. Nsị ya ị na-achalenji di gị, ọ na-ekwu okwu ị na-ekwu, ọ sị na di ya bụ onye nyọkarị nwaanyị n'ọnụnụ ya, na ọ na-ekwukeli ịmago kwukelie nwaanyị na-ekwulepwu ịmago, ọ nara emechi ọnụ ma o bido na-ekwu na ọ na-edikelie most of the time, ịghọtago. Ọ sị mana ọ na-etekwa aka ọ chalenjikwa, ịghọtago na ọ na-atekwa aka ọ chalenjikwa. So wee mụọ ahụ nsị oke ebe ọ bụ na ọ na-etekwa aka chalenji na ọ dịrọ bad, onye na-achalenji mgbe niile mmadụ ga-ekwu n'okwu, mmadụ ama ndazi n'ogbe maka na ọ n'ụdị, ịghọtago. Onye iwe welu kwuo n'okwu, ịghọtago, mana ọ na-ebuneje na-akọlụ mmadụ nwoke ịma na ndị niile ị na-akọlụ ya ma obele nwa ifu ebe ihe alụgo olugo ọtụtụ ebe ndị afọ gị ama mkpọ gị mmadụ, ịghọtago. A ga-ewezi gị ofili, a ga-ewezi gị nya onwe ka esi ga-ewe gị, a ga-ewezi gị kọmọn, a ga-asịzi gị na ịbụ woman rapa, na nwaanyị na-achị gị, nwaanyị na-awanye gị n'ọgọdọ, nwaanyị ịnwago na nwaanyị ka gị mma. Ifukwa ebe a ga na-ama gị njakịrị nwanne m nwoke na-eme ihe ka m gwakwa gị, onwe gị ka ị na-akpaligo maka nwunye gị adịgo obele, gị na onwe gị adịgokwa obele, dịkwara dị njakịrị ụmụ nwoke ibe gị maka fancha ọtụtụ ga-anụ gị maka ịgbara alụ mmadụ ofu asị olugo ebe niile anaghị ejideti aka. So a ga-asịzi na ịbụ woman rapa, na nwaanyị na-achị gị, na nwaanyị na-awanye gị n'ọgọ. Ọ bụrụ na ị kwesịrị ịkọchacha onye gị na ya bi, gị na ya aka bikwele, ị kwesịrị tufu ịkọchabịa ịdịshọ na ịlaik yazia, imecheche ịrapụ ya, ịgbalị ya ụgbọ nwa mkpi ozugbo ozugbo, nya ịchụpụ ya, nya divọs onye ozugbo, gaa iru mee ka nwoke. Maka ịkọchacha nwaanyị gị na ya bi, gị na ya aka bikwele, nya bụ onye ahụ isi wee o si dị obele ka isi dị obele and dịrị dị njakịrị ụmụ nwoke ibe gị. Ndị ewonụ ndị be anyị daalụ, na afa m bụ Lọlọ Nneka Ijelenze, ka emesịa nụ.